Dịka otu n'ime mbọ a na-agba ịtọ ntọala siri ike maka afọ 2025 ga-amịta mkpụrụ, Nnobi Special Title Holders bụ otu ndị chịrị echi pụrụ iche na Nnobi enyego nkwado nye ụmụ nwaanyị na ndị ntorobịa dị 81 n'ọnụọgụ dịka e nyere ha ego dị nde naira 21,000 naira iji wee kwado ọnọdụ achụmnta ego ha ma ndị nọ n'agbata ma ndị opekata mpe. Ya bụ ikesa ego ndị ahụ bụ nke were ọnọdụ na Nnobi kansụl ime obodo Idemmili South nke Anambra steeti. Chibụzọ Obidike kọrọ anyị akụkọ ka ebe ihe si wee gaa. Onye ha onyinye ahụ Igwe Obi mgbe ọ na-awa ọjị kpere ekpere maka ogologo ndụ na ahụ isi ike n'afọ 2025. Onye prezidenti nke otu ahụ bụ Chief Obinna Ofudo. Ndị mejuru otu ahụ bụ ndị ewetagasịrị n'obodo dị iche iche bụ ndị sikwa ebe dị iche iche. Na ntụnye nke ya, Chief Hamaton Ezeọnụ nakwa Chief Ikechukwu Ezeugo nakwa ezi nwaada amaara ama bụ Kiki Omeli kọwapụtara ya bụ enyemaka ahụ bụ nke dị mma n'iji kwalite ihe obodo na-eme. Mmadụ abụọ ritere elere na ya bụ mmemme ahụ gụnyere Ima Egbuchi nakwa Patient Ezeọfọ kenere eze ọdịnala ha nakwa ndị eji okwu ha agba izu na Nnobi maka enyemaka ha ma kwe nkwa na ha ga-eji ya bụ ego nke e nyere ha wee mepụta ihe pụrụ iche na azụmahịa nke ha ga-abagide.